Imana na emena nkịtị agbakali ukwochi otu ịgba n'ijere abịago n'ime obi ego ya bụ ihe niile na-eme Chicago, Maria. You Chicago, Yata. What's a nickel back and not no so give also, my husband will pay. Papa God do not dash money. That's why I dey hustle to make them. Thank God, I am winning. I can really see anything I give away. I never know me. See, here the Macani game. I never be a go, every Fedim Masia. Here the Macani game. I never be a go, every Fedim Masia. Who be a baby and a Masia? No, I never be a go. Who be a baby and a Masia? No, yeah, pounds and dollars. Say now, Amara Chuku Kaina yo, Namebere Muzaka, Ngasi Chuku Subanyo, no, give Mama Mevenando more. Agumanu Kubeno Makandi Wobodo, Nichobodo tight. But I know maybe Feno. Also, Manogini Gana Mama, Boni, Yellow Munaka, Iburoka Home, Imanana, Emena Kitty, Amaka, Yukuwachi, Otibani, Tena, Nimu, Yego, Yabi, Yaruchi, what's a nickel back and on the zone? Also, my husband will pay. Here the mechanic away. I never be a go. Here the mechanic away. Who be a baby and a Masiano? Who be a baby and a Masiano? Yema Coromons and dollars. If any ma, oh, they know be a go. Matabalo Golia. If any ma, oh, they know be a go. I must collect. Sit down. Ebonye na loko serio. Oti bana flavor. Ebonye ne tika serio. Blessings go follow me. Riches go follow me. Wabati no go that all. Ubiama jokanjo. Papa jono. Ubiama no. One mama no they dash money. That's why I dey hustle well to make a move. Do you know that the obodo neche $4 million no menya na billion. Iya di makai gemwe. Maka mwate togo mwabia no waga bifama awele kanyi jeje. I jebenu bieto. Iya di makai gemwe. Yeah.
maka na enu ụwa na onwere onye mere ibi ihe n'ụnụ mmụrụ egolo ka ị ga-aghọtakwanụ ife dị mma dị mma ife dị mma bụ ego ọ dị elu otu ịgba n'ije na-atago n'ime obi ego ebe ife dị onye yọrụ chi ego ọ ga-eme wasanye ego bụ aka n'ọnụ ụzọ ọnụ azụ na ọzụgo ife dị mma ka anyị ga-enwe ka anyị jere n'ubi